Imo. Nam. Look at my I want them with Donachi. Hello, Tim. Hino na abada. Well, one girl, Mono knows. Then quick a time, quick time, quick agula. Put you one at home, Querum Banner, yellow, Hey, what do I do? And I'm going to my girl. Oh, well, we're in the bed. I, Manamagabasa. Marriage you bought a hacker. Marriage Giloga Gabasa Lenisi. Marriage question Labasa, oh, you wine on Electa. When you can nine, when nine halver on Bancana, but the note to mine, poor gone. Manuba, lot Tabasich. Oh, I mean, here, I monetize Ale. All we have we got on social media. Mande celebruzo, Mande Ukochuku, Mande pastor, Mande minister. Oh, our Lord Chabapo. Oh, it is you or never. God said it must you. Well, I saw her, I said, I prayed. I don't know to cause. After I prayed, I said, God, the first woman I go see for road. Now go be my wife. The person must hold flower. I can't see her for church. Where she hold flower, there for chapel, they pray. Immediately I approach her. Yeah, Piam. After 2 years, 3 years, flower now that adapt. The story go come change to another thing. Oh, here we get you. Wow, little. I can make one when my equal that the GO. That the GO, general that the GI man of the oh, Graya na social media. If any woman give you trouble, don't remain there. Push her out and then replace her with another person. Oh, because you hang your I got on no to Fokro. To Jaka. Obim some gawa. Maga when I lay a wine is Rukene. Tablet only and no Brabra Maggi Maggi have never played in my house for 1 day. Every day is all quarter. Everything to you took away to my house. What came June? Why pieces of why they are so sacrificial lamb unto God. I want you see do Mary Mam Galilea. Even Tupamalo, ocean is in there. I want to go over. I will. Colony. Oh, and she try me. I want me for the Howell. Mamma, not just a Virgin Maria. Mana just a Christian, and now my house shut or she's on me. Yes, she made won't go. Yes, she could be. If I didn't want my Gagavad Hebrew Bapa, you know, we were for canizing with some for canizing. Look at them sacrament to hand. We were. Award the Kenyan now Omokabi, Kenyan now Omochem, Kenyan Nambudi, Kenyan Nela, Kenyan na Sodom, Managomora, what don't they for Chadia? Oh, the one my shilling, what did you do? Oh, we're going to marry 2 marry for the house. I will actually answer. I don't go give a beginning one. Oh, my God, my daughter, and make a daughter. I mean, Madison or Wamon Bass and Mamma Wabino. Mamma Wafi, Wayambo, or take a mamma by Jagegu, may go now come a guadaku, asking them a mamma before Wayambo. I shall take a wine Maggi. Yane Fijagaka can de fac, or Tabra and Ampania. So I look at my doctor Tapulemi Hemp. I saw Maggie back and at the Mogu. Names of Tasha Dig. So it's about the Marquess. I didn't do a look where Hanyachineke. Man was again on image, you live like a Christ like. I won't get on in a crisis, you need a crisis. Okay, what baby? But I kill one on every tablet. How much like a house like the food of the Lord is the food of the nature. We are called there. He wears one. Baby, he can pieces. Here. Come where my give rap on them. I'm not church. But what the Potomac back? But you're chilling because hold me tight. Hold me tight. Peace of mind. Peace of mind, don't be here. Hold me tight, my baby. Hold me tight. If you really love me, hold me tight. I will never forget you. Hold me tight. Hey, hold me tight, yo, baby. Hold me tight. Hey, did they say to me, my baby? Did they say to me, I will not a horror, Naya. Did they say me? I will go. As a marry, must come 1 minute for the hour, and I go to the Kakina, go I go church. Okay, is it name Mario? Mamma Maria, is it name Mario? Where are you? Yet you could not. Hey, Mario, I will go. Hey, one man.
ekele dịrị Chineke asị m saa Chineke onye mere ihe ọma ka bịarute anyị nso ọgọdọ pụrụ ibe anyị agada atụ anyị anybody who say our bitterness na afụ ụfụ n'obi Chineke nna nye onye ọbịta nye onye ọbịa ọkwa bita ka ihe na obi aṅụrị anyị onye ụlọ obi aṅụrị anyị na-ebita bita n'obi onye ụwa ga-elekọta ilu ote ya ekwede ya aja ọcha what a mess ịgbalịala iwe ezigbo mmadụ ụmụ nwoke ụmụ okorobịa bịago ha kpata ka ha ji eme ndorime edoole ha rime ha rie wont larie gị kpakọlata ka gị so ị ga-eji ya emepụta ihe otu isiri nwee mgbe nna gị dịkwa n'ndụ edo otu iri owote nna gị nwere ọgụgụ isi gbagide mbọ gbagide ọnwụ mere yarịwa n'ehisi ore pipi mụ na biko tonye na emume mkpọtara m abịa n'ụlọ mmadụ otu eburu ọnụ asị gị wetara m mma o ya jikwa oyi o ụlọ ha nga ga-enwe mma iji oyi ọwụwa mkpomọkụ ka ọrụ we have descendant rain onye na-akpọke mmiri na-ede na-ese ndo ya lohawa ya o Chineke edi ma akparị mmadụ Chineke kpọọla gị ọkụ ishiela amụsụ eleta ga-eche asị gị wetara m mgbe gị ga-wetara m ọtọ bịrịbịrị mọtụ nwe m na ngọ m na mma beta mọtụ na ka ọ dị gị beta na ahụ gị ji aka abụọ buru biko ga wetara m ezigbo mgbe mọtụ anyị ṅụm na mebere ala ọbụla anyị gụrụ ọmọtụ ka anyị kpụrụ ọnụ onye nwe ihe nwatakịrị tara ngwụrụ ụlọ otu onye m ihe gị ga weta hụrụ m ọ na-asị gị weta m ihe ọgbụ mmasị ọkpọrọ shuga ahụ gaa tụọrọ m mgbe biko tụọrọ m mgbe onye kpọrọ ego moto si eri ego gị were aka chịsịrị dị otu etigire ndọgo atụkwa m ala ikụ ya asị gị nye m ihe mmadụ ga-eri na-afụ gị ụfụ n'ahụ eyiri ngụ chidren abịara hipụ ure ị ga-eji enye m mọtụ n'ụlọ ukwu ha nga nwa mọtụ n'uwe ozo na-enwedo onye nwa ozu mbịakwa n'ụlọ ọgaranya m nwa mọtụ akpịrị kpọkwa aga nkụ what a mess otu nne-esi ada ọnọdụ ala akụ ihe ọma na-emere mmadụ ibe ọnụ tụọrọ ya mmiri ọsịgị onye m shuga o jukwuru eji adịghị m na-ala agba mpụ ngasị atụ m onye nyere m ya m sịawa omenta eme imo kelewe ya elekpena ihe nọ ngụ eme a ga-enye m onwe gị agụba ebu ụmụlọ na alụ ezuole awụdị m onye anya ukwu gawuru onwe m tụ nwatakịrị ka m na-abịa ekwuli ụka ala ebere nwa ya ekoleji nna m ịgbalị ala biko aha mme na ọwụnụ ihe ka edere mkpụrụ edemede ha agbaala kịrịkịrị edemalaik ihe edehuru edehuru onye red a ko ọ bụrụ edi mụdụ ke motel wee na ke ndị ike o red ka ị nyere m na-etiwachikwa n'isi red ọmụgwọ mara ebe i wetala eweta ngwa m red ngwa m okwu ya ga-eji agbara n'ogbo ejikwa m ụkwụ bịa ihe ụkwụ agbụpụla m magara m aka na akpa m ji mbụrụ ọkada ji mba ịga cyclist lawa na agadi m abịacha n'ụlọ gị n'ụkwụtụnụ gbara aka lawa ndị lebọ gị niile a dịkwa shọ na ndị lebọ gị akwụkwọ ezigbo mmadụ werekwa ekpere nọdo na ndị ọgwụ ego karịkwara akarị onye ka enwe ụlọ ka ọ ga-oyicha n'ụlọ ndị ọgwụ ego maka Chineke ekwusikwula ike okpụlasị m kwuru ndị a bi na azụ ka ọhụụ na ọkụkọ nwere agbata obi ọkụkọ ebe eleta ụmụ ọchọ ụlọ ọkụkọ wụ ha kwapụrụ gị ụlọ na-arịdị mma gị na ọkụkọ wụrụ n'ebe ka ebe hụ ka ewu na-ebe ndị otu isi wụrụ bịa na ọgbọ ewu na ọgbọ ụmụ anụmanụ na ego ụlọ atụkọ efopụ ụlọ efopụsị fopụrụ gị ndị bi ngọ akwatakwala na ebe niile eje ọlụ oyi ọrụ ka ọwụ ndị ogbo bi ngwa ada na-aga kpam
tụọ na m ihe ọ bụ gị gba nkịta asị ego anọdụ gị kwuo transfer wee enwedị m UBA kaadị enwedị kaashị nọ bido no 2222 4444 419 ele ihe na-akọ gị ele bank ifigri